Afọ m bụ Nwaada Nnamoko Innocenta Ozioma. Esi m na Nkanu East Local Government Area, Akpọf. Afa m bụ Ụkọchukwu Vera Ebubechukwu. Abụ m onye Obiohia n'Idatọ South Local Government in Imo State. Afa m bụ Augustine Ezeoke. Abụ m onye mi Akeze, Ebonyi Steeti. Akeze Ukwu, Ebonyi Steeti. M bụ Uke Oluchi. Abụ m onye Oluku na Nkanu East Local Government, Enugu State. Abụ m Maazị Uchenna Okoro. Esi m na Arochukwu nke dị na Abia Steeti. Chifo n'ụtụtụ, ihe anyị na-ekene n'ụtụtụ bụ ịgba njigo ma ọ ịgba njiwo. Olu n'abalị asị gị ka chifo, ose ka ọ bụ. Ka anyị si ekene mmadụ n'ụtụtụ bụ ịbọọlachi. Ka ndị be anyị si ekene n'ụtụtụ bụ ịsaalachi. Nna ndị agbaliwo good morning. Ndị amakwomere magị. Abi? Anyị na-ekene n'ụtụtụ ọ n'efifie ma ọ n'abalị. Anyị na-asị ndewo. Ọ na-abụrụ mmadụ si esi bịa na nke anyị asụ ya hụ deje nnọọ. Onye jere ije bata a na-asị ya nnọọ ịbatago. Mgbe anyị ga-asị bụ nwanne m ma bụrụ ndewo ịbatago ịlọtawo. Ịlọtawo. Ọ bụ ndị Igbo asị ndewo. Na jalọbisi ije. Onye si njem bata ihe anyị na-agwa ya bụ teeje. Onye na-ejekwa na-eje ka ya ga-agwa ya. Ihe anyị na-agwa ya bụ dododo. M ga-asị gị ndewo ahụ still. Ihe anyị na-akpọ abacha na be anyị bụ sachara. Ihe anyị na-akpọ abacha na be anyị bụ nsacha. I'm trying to remember the Shida food. Nke anyị na-akpọ abacha n'onubo anyị bụ ji akwụ mmiri obodo. Abacha ji akpụ ka anyị na-akpọ ya. Ndị be anyị na-akpọ abacha bụ ogodo mmiri. Ya nsịsa. Local food ndị be anyị ama ọfụma nke mụ ama bụ ofe ewa. Anyị na-eri ofe ewa, anyị nwekwara achịcha na ụkpọ ọkwụrụ na o nwekwa ofe ọzọ a na-akpọ akakpọ opoto. Nri ndị be anyị na-erikarị bụ ụkwa ma ọ bụ ofe ọha. Ọnwụ nke anyị na-akpọ ofe ụda. Ofe ụda. Ọnwụ nke anyị na-akpọ ofe ụtara ọkụ. Ofe ụtara ọkụ. A ga-just nọ bie ụgụ tinye ya ụda. Ya bụ ụtara ọkụ. Ọ bụ ndị ha si ofe nsara. Ofe ndị be anyị na-esikarị bụ ofe ụchakọrọ. Ka si esi ya? Nke ihe eji mara ndị bụ unu. Na Arochukwu dị n'Abia Steeti, anyị nwere ọtụtụ nri. Anyị nwere nke a na-akpọ ikoko. Ikoko bụ ji a na-ada atọ ụtọ na-adị ka mmiri mmiri oso. Ọ ya ka a na-eji eme ikoko. A na-akwọ ya akwọ. Then etinye ya n'akwụkwọ ụgụ. Rapụ ya n'akwụkwọ ụgụ. Jiri azụ kpọọ nkụ, azụ mangala na ndị otu ya wee shie ya. Dị ndị atọ ka irie ya ị ga-alaiki ya. Then anyị nwekwara na ofe a na-akpọ ofe achara. Ofe achara a na-eji onwe ndị na-esi isi achara shie ya asụ ofe, wee ndị na-eshikwa ya mix ya wit egusi, ejiri egusi wee shie ya. Enweghịkwa ụtọ ọzọ anyị sasị Baịbụl na-abụrụ ngwanụ ka ọ dịzie. Ka elu ga-asị mmadụ.
I don't know that one though. Thank you. Ndị be anyị na-asị bye bye n'onu Igbo bụ Ijeọma. bye bye. Ah, sorry, Ijeọma. Oh, Ị na-asị ya isi ya bye bye. ka ka si ekwu ya? Ị ga-asị ya jee n'ihu. Oh, jee n'ihu. Jee n'ihu. Okay. Because ya ọzọ na-asụ nna adịgọcha na redio. Ma m chọọ ige redio, m ga-anọchi na redio. Onye na-ejekwe na-eje ka ya ga-agwa ya. Ihe anyị na-agwa ya bụ dododo. Hey.